enwedị ihe ndị Igbo ga-ebe na-akwakwuo n'okwu a ga-eji tọhapụ Nnamdi Kalụ. Eji Nnamdi Kalụ enwe ihe eji ojide Nnamdi Kalụ. And part of ihe a ihe a na-eme n'ala Igbo a chọrọ ịnara anya ala Igbo. Nna ya ukwu Hope Uzodimma chọrọ ịwụ eze. Sọmụwa eze ga-akwụ ọtọ maka ọpụta na TV nnekwu nke onye kwuru. Ọ sị ọ bụrụla ọsọsọ mmadụ labụ fọrọ Imo steeti atịba ha nla ahụ onye ọbụla nọ na ya. Wee gosi anyị ihe onyonyo ebe ụmụ nwoke anyị yi pants. A na-akpakpu ha na Black Maria. So anyị ji nke aha n'aka anyị jezie ekwu okwu ndị amị sọwasị anyị egosi ha anyị. Ịghọtago? Nna m agwa biko ụmụ nwoke ndị Igbo na ụmụ nwaanyị unu ehelụtina m onye ọbụla pụta anyị chọrọ iri etu kolikwim in honor of Nnamdi Kalụ onye nwere interest na nke a biko kpọtụrụ m anyị kacha lọta anyị ga-abịakwa ebe akwụ maka dị kolikwim ka anyị tinye aka bido ọga ebe nwanne anyị kwụsị Adam. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na otu nwanne anyị nwaanyị atala ụkwa ma jee eze kpọọ aha ndị niile aka ha dị na mkpamkpa ahụ niile na-akpa n'ala Igbo kamgbe afọ ole na ole gara aga. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha Asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi mkparịta ụka bụ nke anyị nwetara n'aka ndị 90.3 Voice of the People FM nke dị na Lagos, bụ nke na-egosi mkparịta ụka ha na nwanne anyị nwaanyị a bụ onye ama dịka Lọlọ Nneka Chimezie, bụ nwaanyị Igbo gbasiri ike ihe gbasara ndị Igbo na-emetụ n'obi nke ukwuu. Dịka anyị hụrụ ya bụ ihe onyonyo, nkata ha kpara ebe ahụ bụ nkata dị omimi n'ihe gbasara ihe a niile na-eme n'ala Igbo, ihe a niile na-akpọtụ mkpamkpa niile na-akpa n'ala Igbo. Na ya bụ ihe mkparịta ụka ka nwanne anyị nwaanyị ahụ nọ wee gụpụta ụfọdụ ihe dị iche iche nke ya na ndị otu ya merela ebe ha na-agba mbọ ka ha mara ma ihe a niile na-eme n'ala Igbo, mkpamkpa niile na-akpa n'ala Igbo ma ọ ga-ebe. Dịka ya bụ nwanne anyị nwaanyị siri wee kọwaa, ọ sị na o nwere ọtụtụ ndị mmadụ bụ ndị bụ ọdachi, ndị bụ ọgbata uhie, ndị were onwe ha dịka eze onye kwụrụ ọtọ akwatuo ya na sọsọ ha bụ eze bụ ihe ga-akwụ ọtọ. O wee na-akọwa na ọ bụ ụdị ndị ahụ enwegasịrị n'ala Igbo bụ ndị bụ isi sekpu ntị, ndị ji ihe a niile na-eme n'ala Igbo na obebe. Kedu ka o si wee kwuo ya bụ okwu? Ọ kpọkwara ọtụtụ aha na ya bụ mkparịta ụka. Ya bụ ihe onyonyo toro ogologo, mana ana m enwe nkwenye na onye ọbụla bụ nwa afọ Igbo, onye ihe gbasara ala Igbo na-emetụ n'obi, onye ihe niile mkpamkpa niile na-akpa n'ala Igbo na-eche ụra ga-ewetu obi maka irie ya bụ ihe onyonyo ruo n'isi, maka na okwu o kwuru ebe ahụ dị omimi. Site na ojiji eji nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kalụ na ụfọdụ ndị Igbo ndị gbarala mbọ ike ha ka nwee ike hapụ ya bụ Maazị Nnamdi Kalụ, nakwanụ ndị Igbo ndị ọzọ ndị na-awụnye aja na garị, ndị bụ ihe ọbụla ị na-ekwu maka ịtọpụ Maazị Nnamdi Kalụ na-efe ha efe na ntị. O wekwukwa maka ọhaneze ndị Igbo na onyeisi ndị ọhaneze ndị Igbo nke nwere ikpeazụ bụ Chief Emmanuel Iwu Anyanwụ, bụ onye nke ọ sị na ọ gbara mbọ ebe ike ya ruru n'ihe gbasara okwu Maazị Nnamdi Kalụ, na ọnwụ ya bụ Emmanuel Iwu Anyanwụ nwụrụ bụ ihe gbasara okwu Maazị Nnamdi Kalụ, na ebe ikpeazụ ya bụ nwoke gara tupu ọ nwụọ bụ ebe ọ gara ileta Maazị Nnamdi Kalụ na ogige ụlọọrụ ndị DSS. O wekwukwanụ ka ha bụ ndị ọrụ nchekwa DSS si wee taa Chief Iwu Anyanwụ ahụhụ ụbọchị ahụ ọ gara na ogige ụlọọrụ ha ịga leta Maazị Nnamdi Kalụ, wee na-akọwa na ọ bụ ihe mere ya ụbọchị ahụ ọ gara ileta Maazị Nnamdi Kalụ bụ ihe gburu ya bụ Chief Iwu Anyanwụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nye anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ya bụ nwanne anyị nwaanyị bụ Lọlọ Nneka Chimezie, dịka o kwupụtara ọtụtụ ihe nke dị omimi n'ihe gbasara mkpamkpa niile na-akpa n'ala Igbo. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Jeje mba na-ekenekwa gị too ha nsọ ndị be anyị na-ege ntị, daalụ. Enwetara m ozi n'isi ala Igbo bata. Kedu ka ala Igbo dị? Ala Igbo na ha adị mma, nwa obere ndị be anyị na-agba mbọ na-eshi ọnwa ịlanụ. Ọtụtụ ndị mma na-ada alaba ụlọ na-ada ekwube okwu eji ame ihe n'ụlọ na-alazi na-eme sọve maka ụdịka ihe ha nwere ike ịdị na-eme na ka ha ga-esi na-ewelagasị akụ na ụba ha ụlọ. Dịka ndụmọdụ anyị na-enye ha sị onye nwere shọpụ
abụọ na Lagos ga-amepe ofu n'ụlọ chọọ ahịa dị mma mepe. So ndị be anyị na-afọ egene ntị anyị na fan then ka esi achọ ala na ihe ndị ọzọ n'ụlọ arịgole nke Lagos agbadago. So o gosi na ndị be anyị uche ha dị ya, mana ihe mmekpa ahụ anyị ka na-enwe dịka one na ole anyị gabigara n'ụlọ. Maka agara m n'ụlọ ahụ mee guest speaker na funeral lecture ihe odurufọ nna anyị ukwu Iwu Anyanwụ. So ka anyị na-aga anyị na-enyocha na-ajụ ajụ na-akpa nkata dị aṅa ka anyị chọpụtara na ihe mmekpa ahụ na ihe gbasara insecurity nọ n'ụlọ ọba aka mere. Enwere ọnọdụ achọrọ idebe anyị ndị kpara nkata ama mana anyị amaghị ya na-ekwu ya na-ekwusi ike. So anyị si ebe a ha si ebe a ha ka na-epushi na-agba mbọ dịka press conference anyị mere n'Ụmụahịa pụta na TV tụọ ndị amị aka kpọọ ha aha kpọọ federal gọọmenti aha na aka ha dị n'ihe na-eme n'ala Igbo. Ha ajụọla oyi ịla n'ala Igbo gba ihe ọbụla gbasara ndị amị na tigbuo zọgbuo ọ benatala drastically. Ha anaghị emezi oke tigbuo zọgbuo. Then ị na-agakwa n'ụzọ ugbu a ndị uwe ojii na ndị amị ahụ nọ n'ụzọ kaziwuru ndị Igbo dịka mbụ ọka na ndị ọzọ. So isi m kwuo mana a ka nwekwara ọ na-adị m ka enwere plan create a sense of insecurity na South East. Then ndị Igbo na-ede akwụkwọ nọgasị na media ndị nọ na social media ịmanụ ya ka ha ji eri nri na-achọ ka a na-arụ ọchị ka na-ebu propaganda na-akọwa na aka nwere lot of insecurity mana ọ dọzi one ahụ n'ụlọ ugbu a. Isi m kwuo ụlọ adụtụla mma jụtụ oyi na-enye ndị be anyị nkwado ka onye ọbụla na-alụ ụlọ were anya na-achọ ihe ọ ga-eme. Maka na ihe anyị na-aghọtahụ ụbara mmadụ wụ the highest form of security. Ị na-aghọta ịlaike akpụrụ ndị amị niile nọ n'ụwa ga-akpụnye ofu ebe mana enweghị ọtụtụ ndị mmadụ n'ebe ahụ na-akpagharị ọ ga-afịa arụ ndị ahụ ichekwa obodo. So ka anyị mata na ofu ihe na-echekwa obodo population. Then ihe ọzọ dịkwa ka ibe ya ihe na-emepekwa obodo population. So ka anyị were na nwayọọ tinye uchu mara ihe ga-eme ka anyị na-ala na-ewelachi ihe na-ekirete ọrụ like dịka my estate m na-eme n'Enugu ugbu a ewele m mmadụ nọ n'ọrụ. Ịghọtago? That is creating job opportunities. Enwekwara onye otu m nọkwa into real estate onye isi ndị trusted choice ọ lago n'ụlọ were onye ọrụ ya nọ na Lagos posto ya n'Enugu. Ịghọtago? Ma nwekwe ndị ọrụ ole na ole ọkwe na-aghọta. So a na-ala na-ewelachi ihe n'ụlọ ụbara mmadụ a na-abịa na-enwe mmepe. So ịjụọ m sị gị na ala Igbo adụtụla mma odo na-enwekwa ihe dị iche iche nke anyị ga-eripọtụ bụ ihe na-eme iji gosi na insecurity na ịchụsịsị ndị mmadụ n'ụlọ wụ plan ndị obodo Naijiria nwere. Isi n'ala Igbo adịwala mma ihe mere n'ehime mba nnọọ maka na ama m na ị nwetara akụkọ ịhụ gị ihe mere n'ehime mba nnọọ na ndị ọnọ gọọmenti na ndị wakpokwara ndị agha egbukwe ndị agha mmadụ abụọ maọbụ atọ. Kedu ka ehime mba nnọọ dị? Kedu akụkọ ị nwetara n'ehime mba nnọọ? Ahụrụ m onye isi na-achị youth n'obodo a ihe a mere gọgọgọ Comrade Ike. Maka na anyị nwa bụ ịwachọ ha n'iripọtụ ihe ọbụla anyị na-alaiki iji ihe n'aka ka ọ ji abasị gị pụta bịa kwuo ka isi wee jee na dịka nke aba oge a kpọrọ ripọtụ nke aba anyị taa gosi anyị ihe onyonyo wee gosi anyị ihe onyonyo ebe ụmụ nwoke anyị yi pants a na-akpakpu ha na Black Maria. So anyị ji nke aha n'aka anyị jezie ekwu okwu ndị amị sọwasị anyị egosi ha anyị. Ịghọtago? So mgbe nke a na-ekwu anyị wee fụta nwa amadi abụ onye na-achịkwasị youth jụba kedu ihe na-eme n'obodo unu. O wee gwa anyị na ha pụta n'ụra fụ ka e mere announce na TVC na a ga-ekpola ndị ala majiri n'ala Igbo. So ndị be ha wee jụba ihe na-eme na wee bọkasịba ihe na-eme. O wee bụrụ na otu ka ochi wee kọwa o wee dịka enwere ka aka ndị atụrụ ọchịchị ndị nọ na National Assembly ndị obodo ahụ siri aka ha ji wee dị na ikpote ndị a obodo wee na-agba yara ndị obodo a wee na-esi ọnwụ na-asị na ụdị ihe a adịghị mma ka o mee. O wee bụrụzie na ha nọkwa n'ụra ofu mbọsị aga mụnye ofe ebe ọkụ
ebe nwa na-asị a ga-etinye ndị alamajiri amụnye ya ọkụ ka amụchasịsịrị ihe ọkụ ka a na-amụkwa ihe ọkụ na mkpọtụ niile ahụ e mere site n'anya so n'ụtụtụ afụ ha amị ahụhụ polisi bịa chalenji ndị na-agba ihe ọkụ o ruzie n'ụtụtụ ebidozie ụmụ okorobịa nọ n'obodo ahụ na be ha onye abịa eme ya arrest na-emezi ụmụ okorobịa nọ na ya bụ ihe ha anyị na-ekwusị na ụmụ ihe ndị a na-eme na otu a ka esi wee ruo n'ọlụ ihe mee n'ọlụ ememecha ụmụ okorobịa nọ na ọlụ arrest ọlụ kịta agbalụ ọsọ isi ihe dịka ọlụ town na-agbago ihe ala ohia eruchiene oge m dị young m na-aga secondary school far back as 1980 to 1990 ebe ahụ emepechana in fact asa 2 years ago ebe ahụ na-ekwo ekwo enwere ụdị ihe na-aga afụ n'iro a ohia eruchie n'iro niile ahụ niile n'ebe ahụ agbalụ ọsọ ndị na-achọ ha abụdị ma ọ bụ ndị unknown gọọmenti nọ ndị amị eme ha atak n'ụzọ ha ga-agbawa obodo ahụ ọkụ jikọwa ụmụ okorobịa and onye jide ada alọta unu ruo na popular eko ụtụtụ onye ọbụla bụ onye ọlụ ndị Nnewi South ga-ama ahịa na-akpọ ahịa eko ụtụtụ bụ ahịa dịbara gboo bifo amụọ ma nna nna anyị ha ahịa eko ụtụtụ tata ada azụzi ya azụ eko ụtụtụ kwụ n'ọfịa oruchigo n'ọfịa ebe ahụ ka ndị amị bizi na eko ụtụtụ ada azụzụ ahịa na eko ụtụtụ gịnị mere na egburu mmadụ nweta isi mmadụ na eko ụtụtụ ndị amị wee gbaa eko ụtụtụ ọkụ wee chụsịa ndị na-azụ ahịa na ajụjụ m na-ajụ bụ a na-emezi egbuo mmadụ amị atụtụsịwazi obodo ekpochi maka ha kpọtazie ahụ ebe ahụ n'ụdị aṅa anyị wee na-afụ na ihe a aka mere ya na plan bụ na ewere non gọọmenti na-asị dịka ụbọchị kpata na East ha mezie ihe maka ọha nwa bụ ndị ha asị ha na ndị amị na-arụkọ ọha nwa bụ ndị a ga-eme ebe na ndị amị ma ha maka dịka asị dịka ụbọchị wee kwuo ndị amị ma ha maka ọ sị na ha na ndị amị na-arụkọ so ndị amị ga-amanụ ndị nwe ndị ọrụ ya ọha ka a ga-eme ha bụrụ ngwa ọrụ ha ji arụ ọrụ na-agafe n'ụzọ ndị amị ama nkwụsị ha maka na ịdịala anya na ndị yuutu anyị egwu adịghị ekwede ha pụta n'iro ya fozie nke ibudori egbe akpagharị sọsọ ndị nwere ikikere ibu egbe kpagharị awụ ndị ahụ ha na ndị amị ndị federal gọọmenti kpọbatara ha na ndị amị na-arụkọ so nchọpụta anyị ugbu a bụ ha dunye ndị ahụ ga mee kraịm ka e were si n'obodo ha wee gbabazi obodo ọkụ tụsụwa ụmụ okorobịa anyị ka ha wee nwee ike ọ na-aga na line gbute ezigbote aghụghọ dịka isi wee chọpụta nọ ihe megen ha emechaa na nke ọlụ banye na Aba ewetụga press conference ahụ anyị pụta jụọ ha ajụjụ si ha gịnị ka a ga-esi kpọtazi ụlọ si insecurity anyị na-atụkwa ha tupu na-abịa anọ nwere ihe na-eme na East before ndị amị abịa nọ a na-enwe sitatom ha wee bịa ka ha kwụsị sitatom ozugbo ha bịaziri kraịm si n'elu si n'ala na-amastasị ebe ọ nọzi gbazi anyagharị bụ na ndị amị enwebeghị mbọsị asị apụtara n'ọgbọ ha na ndị mmadụ agba egbe anyị ahụ ozu mma anụgide ụda egbe nụcha ahụzi apụta n'otu hụ ozu ndị ha gbagburu ahụ ha ha kpọọ ihu ha ha nwee ebe ha si o meghabeghị kama nọọ anyị na-anụ na emere ha atak na-agbagburu ha ọzọ anyị ga-anụzi iwu vileji nọzi n'akụkụ ebe ahụ ndị amị eburuzie budoza buru amodka buru dọbụl barel gbawazie obodo wee chụsụsịwazi ọsọ ọta maka enwere onye chọrọ ịnwụnụ so mgbe anyị bịa chọpụta na ihe ha na-emezi ntụde na nyocha maka anyị laa n'ụlọ nyocha ọfụma mgbe ha chọrọ ime nke a bụ anyị kwopụ ọsọ gwazie ha ngwa ha lawazie na ebe ọ bụ na ndị nwa na-akpọta ha bịa lụọ ọkazighị ike ha lawazie ọ dị ka kemgbe ha esewela okwu asị jizi wee pụta na TV wee kwuo na ha were ya n'ọrụ ha pụtakwa kwuo na ha were asarị na-anụkwa ihe gọọmenti na taụtụ na-ekwu asarị si na ha nyere ya ọrụ ha sị ha nye ha asarị ọrụ ha eme ya arrest mebi ha anaghị akwụzi asarị ụgwọ asarị werezi egbe na-eme ha atak ka ha wee kpuchie ihe ha na-eme ka asịkwa na-enwe onye a na-eme ha jidezie plan aghasaala anyị wee kwuo ya n'ihu komkom ngwa ụlọ labazie na ndị akarago unu ike ka anyị mara nke anyị na bikos anyị na-alụzi ọgụ na two fronts so mgbe anyị nụkwa nke mba anọ anyị ahụ na ha emechaa na nke ọlụ ma ikpuo na mba anọ chitezie na ndị nọ na haus ọ mebi na ha bụgo na ihe gbasara nke amị na asịrịke bụ na ndị Igbo enyopugo ịma okwu na-apụtazi ha chọzie ka ekpurozie ndị alamajiri bụzi ndị Awụsa kpụbazie ebe ahụ so ndị obodo ka ha na-emekwa ihe ha ka ndị obodo kwuru okwu ha agakwa agbakwa ebe ahụ ọkụ bidozie ma amị jụ n'ebe ahụ ndị na-aga agba ihe ọkụ ha kwesịrị ịfụna ha ka eji ihe ha ji nọdụ ebe ahụ na
kedu ka ndị amị na ndị polisi ga-eji nọdụ aga ịgba ihe ahụ ọkụ obere ihe gwakwuoru ụlọ sinetọ ọkụ ebee ka ha nọzi ha mabụzi ndị nche ebee ka ha nọzi o ruzie ka a gbachaziri ihe niile ọkụ rụcha ọrụ ha n'anyasị chifozie ikekwe nwe okorobịa mebie taa m mụrụ nwa na m bụ onye mba nnọọ ikekwe nwa mgba anaghị chi Lagos laa aga bụrụ nwa m onye Igbo onye ọbụla nọkwa ebe ọ na ma ndị n'obodo oyibo ma ndị na-ebe ha nọ na-aṅụrị nobody is safe maybe ha mecha ihe na-eme ụlọ blọk zi anyị anya amala nwụzi egbu anyị ka eji wee gbu ya 1966 so onye ọbụla lite mepee anya mụrụ anya maka na mgbe e gburu ndị Igbo na 1966 ihe awụ nkata akpara for years dịka ezi opportunity dịka ya ka otu ga na-akpa nkata maka ndị Igbo ewezi opportunity IPOP achịkwa IPOP asị ha mebatazie continue ebe ha kwụsị na 1966 the pogrom have not stopped. I stand to be corrected. Ka ndị Igbo mụrụ maka ndị na-agbakasị onye nọ n'ebe ị na-eme nọ IPOP ka m jikere ndị be anyị na-ekwu these boys nwa onye ewu these boys ahụ ọnwa m ọpụtacha na ụmụnna ahụ bụ these boys ka anyị gwa onwe anyị eziokwu 90% of ndị Igbo bụ IPOP at heart. We might not come out to protest maka ihe these people na-ekwu ọ bụ eziokwu enwe ọtụtụ ihe Nnamdi kwuru mana enwere leadership gap n'ala Igbo mezie ụmụaka ji wụbatazie ịma na asị na afọ ka emere eme ka afọ when the desirable is not available the available becomes what desirable mgbe ndị Igbo na-ele ya ka ndị na-achị ha ndị isi ha pụta na-eme ọfụrụ ihe na-ekwu ụfọdụ ihe ha ekweghị ụmụ okorobịa pụtazie eziwenụ ha otu ahụ so mgbe ha bịazi fụ na ndị na-achị obodo ma ndị politicians ma ndị eze kwuzi okwu ewere ịtalị pịakpuo ha ọhịa na-ege nke ndị IPOP out of desperation ndị aja kpọrọ ndị iro kpọbata chefuo na onye kpọbatara onye iro na bie adịghị safe. Onye na nwanne ya na-alụ ọgụ ya ga-akpọta onye iro ka ọ bịa gbuo ọgụ egbupụ nwanne ya egbuo bikọs unu na-abụbụ ndị iro. Cheta na akụkọ Afọnja na Kwara ọ ya na ndị Fulani Igbo je Kwara today. Afọnja chọrọ iwu eze ga-akpọta ndị Fulani so ya lụcha ọgụ gbuo eze gbuzie Afọnja were eze onye na-eme n'ala Igbo. Nna ya ukwu Hope Uzodimma chọrọ iwu eze sọmụwe eze ga-akwụ ọtọ maka ọ pụtara na TV nnekwu nke onye kwuru ọ sị ọ bụrụla ọsọsọ mmadụ labụ fọrọ Imo steeti atịba ha nla ahụ onye ọbụla nọ na ya nke ndị ọ ga-ejizi atụba nla ahụ omegbu ndị Imo steeti onye ji akpọtazie ndị iro ha bịanye ha aka gbue nya ma lụkwa amara na egbu o sokwewuru onye iro. Chetakwa na akụkọ Adakaboro Sunday Nigeria lụso Eastern ọgụ o buru ụzọ nwụọ ndị Igbo ka nọkwa mana ọ nọghị ndụ alụcha ya o ji wekwere ma asị dịka ụbọ ọ sị nna ya aha ya wee dị abalị ya na-egbu ndị Igbo ga-enyere ha aka alụ ọgụ mgbe a ga-awakpo ha ewere ya gbuchaa ndị Igbo nke ha wee ofe nkufu maka confusion n'obodo na South karịrị nke ndị Igbo. Madam Pinto o nwere ọtụtụ ihe ịtala ya bụ ụkwa jaa ya bụ eze mana ka elego anya na ka o si wee metụta ị ga-asị n'uche nke gị uche onye dị njọ ị ga-asị n'uche nke gị maka ọtụtụ ndị nwere ihe metụtara aka metụtara mụ ị na-ekwusị kedu ndị bụ IPOB anụnwa ọ bụkwa ụfọdụ ndị na-asị na nda ụfọdụ ndị na-eji eyiri awụrụ atụrụ banye na awụrụ ndị ya anụnwa mana ị ga-asị n'uche nke gị na ọ bụrụ na emewe ngagharị iwe ọ kachasị na steeti Imo iji maa atụ onye kpara aka n'ọnụ ụbọchị anyị nwere n'nso nkwa anyị jụọ ya maka ngagharị iwe ọ sị na ihe abụkwa n'ihe dị ha n'obi kemgbe mana ọ bụ ebee ka a ga-eme ya ma mere dị mma iji eme ụtarị mana ọ bụ ebee ka a ga-ejide aka ọ dịghị na ọ bụ na ndị Igbo maọbụ ndị Imo maọbụ ndị Anambra ga-ekepụta mmadụ ga-anwụ mmadụ ga-adị ma sị na ya achọzighị nda anyị chọrọ nda anyị achọghị gị nda n'agbanyeghị na nwere ike igbuo na nke a nwere ike ime ọ bụrụ na o rubeghị gọọmenti etiti ntị o ruo ha ntị. Nke abụọ bụ ọ dịghị ka n'akụkụ nke ọzọ sị na ya bụ enweghị ezi nchekwa dịtụ ka ọ dịzighị ka ọ dị mbụ dịka ndị nta akụkọ si ekwu ọ dịghị ka ihe a bụ ụjọ mere ndị mmadụ ji wee gbafusie na be ha mere ịpụta ebe ahụ ọ dere jụụ n'ihi na ọ bụrụ na ndị mmadụ ka nọkwa ebe ahụ a ga-aga na-egbu mmadụ. Ihe mere na ọ bụghị ya maka na nkata akpa achụsịa obodo a abanye n'obodo ọzọ dịka m ji wee kwuo achọla ọlụ ọhịa na-erucha ebe ahụ chọọsụ ma uhu mana oge a ha na-achụ ihe a enweghị onye na-ekwu okwu enwe onye ma ihe na-eme mana kịta amatazi ihe na-eme ha ajụọla oyi ọwụhụ maka na obodo ego ju den nke ọzọ ịjụrụ maka ngagharị iwe
My brother, the worst battle any man can fight is internal battle. You can't win it. Ọgụ ime ụlọ adị enwere na-emeri gwakene m ụmụnne maybe ha dị asaa nna ha kpakọọ akụ na ụba ọgụ subiri ha ga-akpọta ụmụnna bịa kpe ikpe tụọ ihu ana nga ekpegide ikpe ya bie ebie ịghọtago maka na agha na-alụ bụ ndị kwesịrị ịnọ chedo ihe echedo na-alụ ya bụ agha ngwa kịta na isi ka ị gawa ngagharị iwe n'Imo steeti nke anyị fụrụ ọtụtụ onye isi ala bụ nwanne anyị nwoke anyị debere ka ọ chekwawa Imo steeti gazie were ndị DSS ikekwe bụ ndị ugwu na ndị amị were egbe che gị onye ga-ekwukwe n'okwu federal gọọmenti ọ ga-ekwu okwu onye ga-elidizi ndị Imo steeti to do protest maka agbajigo gị aka maka na onye isi gị dị onye kwesịrị ibudo agha tụgharịziri gbawa gị egbe ọ confusion oke n'ọhịa ngwuri n'ụzọ ndị Igbo ejuru ụjọ mara ndị Igbo ọkachasị ndị Imo steeti ga-aba ọkachasị ọlụba anyị ọlụ abụdo ebe a na-aga enyi ha onye na-eme ihe ọkwa onye ọlụ ebe ka ị ga-esi bido nlụbanya bụ ọgụ so ọwụ internal war ebe o ji na-agbawa obi na-agba anya mmiri na agha nọ n'ụlọ ọ bụrụ na anyị elite họn wee gbochie nke nọ n'ụlọ wee chee nke nọ n'ihu ya bụ agha ga-enye ezigbote nsogbu anya ka o ji dị mma ka a kwado ụmụ nwaanyị na ụmụ nwoke alụgo agha emerigo ụmụ nwoke n'agha ada emeri ụmụ nwaanyị n'agha maka na nwaanyị ọbụla ga-akwado ịnwụ maka nwa ya nwoke ga-ama fensị pụọ ga lụrụ nwaanyị ọzọ ọgụsie ike nwoke ama fensị mana nwaanyị ga-eke ndụ ya nke isi ndụ ya dị na nwa ya mụrụ adọhụ maka na enweghị nwaanyị etu m nọkịta na ihe ahụ 50 years mmadụ m na-ele na mmadụ bụ egbe ala be m mma na m a ga-eso gba m trutru di m ga-asị ọba ahụ na uru na ya gakwasoro nwoke ya chọọ wee mana mụ ga-asị ọba uru na m dị ndụ ụmụ m anwụsịa ka m gachedo ha. That's the spirit of women and that is why ọ ga-elugidere ụmụ nwaanyị elite forget it, they will win that war. Anyị chọrọ nkwado n'afọ 1929 aba women riot aga m echeta n'ihe mere n'ụbọchị onye ahụ akụkọ ka m nụrụ maka na amụbeghị m nne m amụbeghị ya n'oge ahụ mana dịka esi kọrọ anyị n'akụkọ ụmụ nwaanyị kulitere si na ozugo enough is enough ha hụkwara isi ya ọ bụrụ na ile anya na ihe na-eme n'ala Igbo ọkwa n'ogene ọtụtụ ihe kpatara ihe a bụ na eji Maazị Nnamdi Kanu eji ihe ejikwa na itinye iwu onye nọrọ n'ụlọ kwa ụbọchị Mọnde bụ ka mara ma ọchịchị etiti ga-aṅa ntị tụwapụ ya bụ nwa amadi n'ihi na aka ya dị ọcha. Ọ bụrụ na ile anya ụfọdụ ndị gọvanọ nwere n'ala Igbo apụtala ụbọchị Mọnde ma ịpụta ga ahịa a ga-emekwe shọpụ gị nke a mee shọpụ gị nke ọzọ mana lọlọ Nneka Chimezie ka m jụọ Uche onye adịghị ya njụ kedu ụzọ iche kacha mma ugbu a ụmụafọ Igbo kwesịrị iso maka na ile anya anyị nwetara ozi n'abalị ole na ole gara aga na DSS achọghị ma ndị dọkịnta ma ikwu na ibe Maazị Nnamdi Kanu bịa hụ ya onye lọya ya nọ na-eti ya bụ mkpu kedu ụzọ iche kacha mma ugbu a n'ihi na anya na-atụlele ọtụtụ ihe iji were hụ na atọhapụrụ ya bụ nwa amadi n'ọdọ DSS mana enweghị nke na-amịta mkpụrụ ọbụla kedu ụzọ iche ndị Igbo kwesịrị iche iso ihe gbasara Maazị Nnamdi Kanu ugbu a ma hụ na atọhapụrụ ya na DSS? enwedị ihe ndị Igbo ga-ebe na-akwakwuo n'okwu a ga-eji tọhapụ Nnamdi Kanu eji Nnamdi Kanu enwe ihe eji ojide Nnamdi Kanu and part of ihe awụ ihe a na-eme n'ala Igbo achọrọ ịnara anya ala Igbo and ada aka ndị ọcha dị na ya gịnị nwanụ British High Commission yesterday takọlụ Peter and ụmụ nwaanyị Igbo nwe na assembly anyị ga-asa ya okwu ahụ okwu anyị ga-edere ya akwụkwọ saa ya Peter Obi si na ndị gburu gịnị nwanụ Star Times n'Imo State ndị gburu Super Sport TV yes no non-state actors nwaanyị efepụta correct wise na ọ na-akwado ndị ori Peter Obi we stand by that discouragement na nwaanyị a ọwụ n'ọnụhụ mgbe after the kpọpụtara kwuo na federal government engage ya to guide South East kedu dị ka ndị ọ chọrọ ga-guide South East asịrị bụ onye South East he is a non-state actor nwaanyị a so maka na egburu Super Sports ndị na-egbu n'Imo State ọ dị afịa ọ dị ekwu okwu Nnamdi Kanu eji ọfụ ya gwakene m ihe ndị Britain ihe niile ndị ha na-eme maka enyemaka ha megoro cheta ndị South East gịnị ka anyị mere ha a na ha lụrụ agha n'Israel ugbu a ha na-atụpụga nri nyewe ndị na-alụ agha ọkụ mgbe eji agụ ugbu si anyị ebe ọkpa ha kwado kwa na-atụ bọmbụ ha nwa bụ Britain
so Nnamdi Kanu eji maka ndị ọcha ya na ndị a na-enye nsogbu ahapụga dis agụrụ ha lite n'Africa ọ ga-enye ha nsogbu their own interest ya chọrọ ikpochapụ scatter ya all over the world nara ya ala Igbo because ejisi ka napaghala anyị ala Igbo anụnwa anyị enweghị ebe anyị ga-akwụ na-ekwu enweghị ebe anyị ga-akpọbe so Nnamdi Kanu ejiwo ka ndị Igbo ka na-ekwu so enwe ihe a na-eme n'ala Igbo asị na ndị be anyị na-eme ya n'iwe gwakene m the highest form of protest wụ na ekwubara aka gị ọcha ka eji mgbe mmadụ nọ bee wụ a crime ya ka m na-agwa gị na okwu na omume ndị na-achị anyị achị bụ ndị ka na-ekiriet wrong impression ọ na ndị a na-achị anyị achị nwere ike ịgbadosi ọkpa na-eputu pressure na ebe ndị be anyị chọrọ ịdị na-eme ngagharị iwe nọdụ n'ụlọ ka ha tọhapụrụ ha nwa amadi a ngwatụ why not ha nwee push for ihe ndị mere ha elect chọrọ rather na ihe ndị their own masters chọrọ Soludo enwe onye ọ na-enye nnu shop ị na-asị mepee shop gị ọ shop nwa gị enwe nwa gị dewere ebe anyị mepere shop kemgbe bịa na Anambra steeti ọmamgba that market ọmamgba anụ ya ka ihe gbasara ya ebe ahụ na ndị mmadụ nwe their shops and the side na-enwe nwanne ha eji and they protect ihe ọ kwesịrị ma ọkwa kpọtara ndị a ka ha chụwa obodo ka eji ihe Soludo ga-eme ọwụ ihe ndị be ha chọrọ ka ọ ga-eme onye ka ọ na-ekwiri ọ gbasara ha naanị ya nni ada akụ ya tax ya complete enwe tax ọ da anata emegba ha gbakọrọ ego ole ha na-elu uzu ka ha nweta ka ha ji ya na-eme ọkwe na aghọta so Nnamdi Kanu ihe anyị nwebụ ndị Igbo ga-eme ewu ịkwụrụ continue agha Nnamdi na-alụ maka IPOB kwya from beginning na ha chọrọ inweta nwere nwa agbaghị egbe and ha kwụna ya egbe a na-agbawa asarị dịka ụbọ ka federal gọọmenti ada ezo ya ezo kedu ihe ndị isi anyị niile ji menye ọkụ asarị dịka ụbọ enwe na enye ọbịa m ihu litere nọ jụọ why ma ndị niile mgbe ahụ emegachita tom ndị na-ekwu okwu na ha ga-ebukwa biznes ha South East mgbe ha nụziri na gịnị ka ha kwuru so agha anyị front and back onye na-aghọ agha n'ime ụlọ na-aghọ nke ezi ọsọ ma Chukwu olitere tinye ya aka ka anyị rezon ekolikwun in the honor of Nnamdi Kanu ka anyị continue ebe ọ kwụsị agbụzi anyị ncha ha bịa atọ anyị ncha nga kolikwum a bụ na Nnamdi so na enwere nkata akpara ka ndị Fulani bịa nara anyị ala Igbo ọwụ na ọhụbịa na ya nọgide ka anyị ka na-eche ka anyị lite tiwe mkpụrụ ezoda kolikwum on security and development of South East in honor of Nnamdi Kanu na-eme every year ha jidezie ya maka ọ dị m ka nwa amadi a bụ Nnamdi fụ na ụmụnne ya afụghị ihe ọ na-ekwu kwado n'ụzọ na ị ga-esi akwado ngwodo ebe ahụ ọ ga-ewere maka m agwagwa onwe m sị ụmụ m na ọ bụrụ na m nwụọ n'ihe a ọ ka bụ n'oge ndị Igbo na Voice of the People 90.3 FM ka ihe emume a si abịara gị ọ bụ anyị na Lolo Nneka Chimezie Madam Pinto ọ bụ anyị na ya nọ n'oge ndị Igbo nke ụtụtụ a o si ala Igbo bata ụnụ maka osi adị oge ọbụla anyị nwere ya ebe a ọ gwara anyị ka ụfọdụ ihe si afịọtụ ọkachasị ihe mere na ehime mba nnọọ n'ihi na ya na onye isi ndị ntorobịa na ehime mba nnọọ nwere ọgbakọ tupu ya bata ha mara na m nwụọ maka ihe m kwenyere ya Nnamdi nwụọ maka ihe ọ kwenyere in fact ana m agwa ndị mmadụ Nnamdi is a freedom fighter unu ezi ya nsogbu Mandela nọ 27 years ma nweta ihe ọ chọrọ anyị na-eti mkpu ha Nnamdi ọ dịka kama ka anyị bido maka na oge Mandela nọ ndị be ha nọrọ na-eti mkpu n'ụzọ dị iche iche ka anyị rezo a colloquium in his honor sikweta ahụ continue agha ọ na-ebu site na ịkpa nkata maka security ịkpa nkata maka idevelop anyị Igbo na ndị be anyị natanụ ọ na-adị m ka nwa amadi a nwụọ at least enwee ihe ehiwere a ga-eji erotie ụnọ na-aghọta Oriakụ Chimezie ọ bụrụ na ị na-anya ọtụtụ ndị n'agbanyeghị ụnyaahụ anyị nwere onye kọmishọna na-afụ maka mgbasa ozi na steeti Anambra anyị jụrụ ya ajụjụ anọnwa gbasatara ịkwanye ndị mmadụ ịmaka ala Igbo dị otu ihe ọ bụ ha detara sị na ọ bụ ụbọchị Mọnde ka ha wee na-eme maka ya bụ nwanne anyị nwoke ịpụta na-asị na ọ bụrụ na emepe ahịa emechi ahịa otu ọnwa mara o nwere ihe o kwuru n'ọsịsa nke ya ọ sị na Nnamdi Kanu na onwe ya pụtara sị kwụsị ya bụ sit at home ụbọchị Mọnde nke mbụ nke abụọ bụ ndị Igbo ndị ọzọ nọ na steeti ndị ọzọ ndị na ọ jụrụ anyị ebe ka anyị na-asị ya na Lagos ọ jụrụ anyị ụnụnwa na na-eme sit at home ndị nọ na Abuja ha na-eme sit at home
kemgbe na ọ bụrụ na ọ bụ ihe sit at home anụnwa ga-eme ka hapụ maazị Nnamdi Kanu na-ahapụgo ya nke a bito na ịjụ gị ajụjụ anụnwa ọ dịghị ka esi sọsọ ndị ala Igbo South East ndị Igbo na South East ka ntinye ono a ịdị na-eme sit at home maka na kemgbe izuụka gara aga ọtụtụ ndị akpọwago anyị tụazị na ndị Igbo ọ bụrụ na a ga-ekwe ka ọ bụrụ na steeti Lagos ya ndị Igbo niile ọ bụrụ ụbọchị Mọnde gbachie ahịa gị ndị ọzọ gaa ọ dị ka esi ono eme ya na steeti ndị ọzọ niile ndị Igbo nọ na steeti dị iche iche maka na na-eme na ala Igbo a ga-asị na ọsọsọ ala Igbo ma ndị Igbo asị na ndị Lagos ọ bụ na ndị Anambra na-eme ụbọchị Mọnde Lagos Tuesday ọbụla nwere ọga ya apụta Abuja Wednesday nke a eme ya otu a na o nwere ike ime ka tọhapụ maazị Nnamdi Kanu nke a ị nabatara ya Okay, Emma, we forget so easily. Ndị IPOB apụtago kụọ ekwe kụọ ogene so kwụsị sit at home akwụsị ya pụtawazie ndị a wee buru egbe bu ya sị dịka bụ emepezi ahịa agba ọnụ ya ebere mgbe ndị mmadụ atak gbawa aga n'ahịa agba ọwa ya anụ ya ifuru ma n'ahịa Ọnịcha ndị mmadụ agbabasịkwa bak na onyere ọ ga-adị gị sọpraịz ugbu a na ndị abịa mepe ndị ama na ndị Igbo ma ihe ndị abịa mepewa ahịa ugbu a na ndị same people abịa na-ekwu ihe eburu egbe gbaa ha ji ebekwa ya pop tu na nye na-agwa gị ugbu a na oke ọ bụrụ na ha kwuo sị na ha ga-eweta sekuriti ghasa kpọpụtazie ndị amị niile anụ a were gbaa ahịa okirikiri ka ifụ ihe problem anyị na-enwe ewu anyị amara okwu a ga-atara ntị na okwu a ga-apụta n'ọha kwuo ihe gọvanọ kwesịrị ime bụ ọ ga-ya akpọ the leadership of the market kpọzie ndị ochi ndị IPOB ndị otu Nnamdi si ha ọkwụ ụnụ so kwụsị sit at home ha si ọkwụ na akọla ejele ngwa bịanụ ka anyị na ndị ahịa ga mee meeting gwazie na ha pụtawazie ka ịnụ ihe ndị ahịa ga-agwa ha enwere ike mgbe a ga-akpacha ndị a ga-ezi a condition sa na ọ ga-epụtara mbụ abịa gbawa egbe ya amazi nke na-eme eme mgbe ahụ ihe a gwara ya wụ na IPOB etiwala ụzọ na-abụ na-enwe ndị kpetere nwe ndị na-ekpete ha ihe agwụzi ihe ji wee were nna mgbe ahụ ka ha mịbatara asa dịka bụ agwara anyị ị na-aghọta ọnwụ na ihe ọ ga-nwee mitin na-apụta ha na pres biko ọsọ ụta ya bịa mee ihe ugbu a na ndị akwado atak inket ndị abido ahịa ha bido ahịa ọ nọ na gọọmenti haus were 1500 militaries and security gbuo onwe ya okirikiri dere ewezie ndị ime ahịa ọhịa abịada agbara ozu n'ala Igbo wuzi onye agbagbori jelie ada ajụzi ese den agbarazie ha tọrọ ala ya bụ ya ndị IPOB o ndị a mechikwa ahịa gị na-ekwekwe ha pụtakwa again are they mad? Sorry, I'm using this language. Uche ha nọzikwa ya so ndụmọdụ m na-enye Soludo na ọda iro n'ọka mbọsị sit at home ọka na-azụrụ onwe ya because enweghị any news about it ndị mmadụ na-apụtasị enwede mgbe ndị mmadụ na-apụtasị mana ọ pụta metre taa ndị mmadụ pụtasị ha kwado maka ha manago so ha were nwayọọ kpọọ ndị a nyere ha kwa inu ugwu na ha bụ mmadụ na ha nwere a right to decide ịbịa ahịa ma ọwa abịala ahịa tritie ha ka ndị ha na-achị achị anaghị achị ndị Igbo achị a na-edu edu ha pụtara threaten anyị Soludo do get his officials ha buru ụzọ mee meeting with ndị isi ndị IPOB Nnamdi Kanu pụta mee declaration again say no more sit at home engage them were nwayọọ nye ndị mmadụ confidence and provide security ibi ugbu a na ịkpọzie ndị official ahịa kpọta ndị ahịa nwere ike ịgwụ na ihe ụnụ na-amaghị ụnụ n'idoro ya mana ọ dị ka mgbe anyị ga underground ihe na-eme n'ala Igbo wee bọstasị ahịa onye ndị mmadụ na-amara na ọ na-eme emesisia the meeting ndị a nwere ike ịsị oge mba anyị mepere abịara m anyị attack ngwa gọvanọ ị ga-provide right so and so security now we come out ị ma na eme ihe a secretly were security wee ga enwere ike ndị a ga-amazi ihe na-eme na ka o si aga so na ndị gọvanọ welu ya nwayọọ na ha da ama ihe na-eme yonda Soludo owu gọvanọ na Anambra steeti mana ọ maghị na ndị amị ha tiri n'Osumohu chụrụ ndị Osumohu ha kara agbagbu m ebe ahụ jide m si na gọọmenti azụ na-abata na m ka moto m na ha na-ajụ m ebe m na-aga jugide m na-ajụ m m na-aja sọ ọnụ na-eme kidnapping otherwise eleghị onye ị ga-eji na-ajụ m ebe m na-aga m gwakwa gị nọ Nnewi ịjụa m ebe jugide m gwakwa gị my village ị na-ajụzi m ebe m na-aga so m lara ụgbọ ụnụ bịa nwuru m so dị ha amaghị ihe na-eme underground de na-enwe a na-ebo ya IPOB onye ụda IPOB a ọnwa gị
nwa onye awụda pop a na-eme crime they should come and answer us maka nwa mgbe onye Igbo lọlọ ndị kachi bezabụrụ n'ile anya n'abalị ole na ole gara aga Sunday Igboho gara mba UK ganye onye prime minista mba ahụ akwụkwọ edegara ya ka ndị Yoruba ka enwee Oduduwa Republic ka ndị Yoruba nọrọ onwe ha kamgbe ahụ ọ gara nye ya bụ akwụkwọ enweghị onye ọbụla pụtara kwuo na anwụchiri ya maọbụ akwụchi ya bụkwa nke tinyere ọnụ n'ọtụtụ ọnụ ụmụafọ Igbo bụkwa ebe ha na-ajụ ajụjụ sio a sị na onye Igbo gara jee mee ihe a ugbu a sị na ndị IPOB pụrụ njem a ga mba UK jee nye akwụkwọ a mma ndị agatala azụ gbuchie jụọ gị sị gadịkwana ihe mere chọrọ ije bute nkewa n'ala anyị bụ Naịjirịa mana Sunday Igboho mere ya enweghị onye nwụchibirili ya enweghị onye jụbirili ya ajụjụ ọbụla nke a bụ nke mbụ nke ọbụla jụrụ gị ugbu a biko na-egbu ya na nke nke abụọ wee bụrụ ọ bụrụ na ile anya Chief Emmanuel Iwanyanwụ aha eji aga mba anwụọ na bụkwa nke olili ya ga-adị n'abalị mbụ nke ọnwa Nọvemba iji njem ikpeazụ Chief Emmanuel Iwanyanwụ gara n'ọdọ DSS gaa hụ Nnamdi Kanu ọlọgị ya bụ ije maka na ọ gachara ya bụ ije ịpụtakwara ebe a kwuo ya ọ gachara ya bụ ije ebe a ka nsogbu ahụ ya bidoro bụkwa nke mere o jiri nwụọ ọ dị gị ka ọnwụ Chief Emmanuel Iwanyanwụ nwụrụ nwere ike ịkpụlatụ azụ Maazị Nnamdi Kanu esi n'ọdọ DSS pụta na nkem ka m bido na nke Britain ihe niile ndị Yoruba na-araid awara ahụhụ Nnamdi Kanu na ndị Igbo try to get their freedom free of charge without shedding blood. Amataku today wo ahụhụ Nnamdi tara ipush for ECN ha yuzo gọvanọ sa ndị mgbe ahụ federal gọọmenti Buhari atụwala ụjọ ndị Yoruba gbakwasara eme meeting ha kwalatara anya ha niile is today ha nwere eme today ha wala ndị nwere security on the blood of our own sons. Now Nnamdi Kanu edele several letters to British High Commission there to United Nations enwene nke na asara asa why had I say na njọ ndị Igbo n'ebe Britain nọ na they dare to chase them out of Nigeria through the women riot in 1920 now ihe chọ ndị Britain ịma akụkọ ịma ihe ndị Igbo anyị adịghị ekwubrabra suppress data akụkọ na ihe mere ha ihe wụ the first time in the whole world ụmụ nwaanyị na-elite lọg asọ egburu about 40 women ka ị na-agba ha na-abịa ha ejighị ube ha ejighị anything ndị a wee sị then ihe ndị ọzọ ha chọpụtara ebe ndị Igbo nọ onye ka eji kwanye na Nigeria kwuo a whole 3 nations wụkọ ya ọnụ ka ha use Nigeria to suppress us and they've continued ile anya their activities during the war ọ halụ the war na-ele ewere hunger as a weapon of yes till today the whole world sat on it after ha na-agwa all over the world na ha na-eme ngịnị now the same woman now nọ mmadụ apụta a criminal apụta si enwere engage federal government orate ha alarm then na-egbuzi onye nke ha ya dozi ikwu na enwere criminals na southeast tell sizeni ya ozi na anyị na-esi ya na-agwa ya na ikekwa ụlọ ọma ahụ na federal government hired criminals push them to south because they're in power and they are the ones that are causing mayhem and we want them withdrawn and we're going to write her Iwa will write her to that effect maybe no matter ka ime no then I get take ya true history no nwa anyị ka na Igbo si ha asa amụmụ nke a mbụ so ka ndị Igbo ka o dozie ụlọ anya na aka Britain nọ n'ihe na-eme na Nigeria why ihe niile a na-eme nwebeghị ihe ha na-achọpụta iwu ta isa nwụga Igbo language will die in mana anyị atụ mgbe anyị ga-2050 sọsọ ihe ga-egbu anyị egbu ihe ha na-amụ anyị atụ ha na-abịakwanye anyị aka ka ha bụ na mma ha gịnị ka ha megere about it so ka ndị Igbo ebe ọbụla nọ mụrụ anya anyị na ha dialogue anyị na ha da aka ọnụ onye ọbụla ebe ọbụla nọ n'obodo oyibo nwee plan ịlọta na population na-edevelop obodo ha nwekwa na anyị dị too careless hapụba anyị gbasịsịa ọfụrụ obere ihe ka achụfụkọrọ anyị Nnamdi abịa rezo that alarm ndị mmadụ were speed n'ala ha akpọpụzie nke a werezie insecurity and fear na-achịpụtacha even the youth nọ n'ụlọ na-amụ nwa na-achịpụtachizi so ka a ga-enwe procreation maka ha mana ịpụtazi ebe ọbụla bi kpasa that's the plan ka ndị Igbo anyị mara na ụlọ ikwu okwu Britain achịkpa Britain asị hapụgodo ha for now ka anyị nọ n'ụkpa na nkata ihe anyị ga-eme onwe anyị Nnamdi Kanu has led the pace ka anyị continue ka afọ nwa ahụ tara hapụ ịwụ n'efu nyochago m fụ na Nnamdi Kanu na-present yes sometimes emotions we are right okwu ihe ọ na-ekwesị ikwu that's true but anyị agaghị atụfu eziokwu na mmepe anya ya bụ nwa agbadi mepere anyị so in order to do that ka anyị rezo ekoliku min his ọnọ zọbụ isi onwe anyị nke a mbụ na nke Iwu Anyanwụ ọ ka mmụta o siri mee ka ọ na-emetụta ndị ọgaranya ndị Igbo amarọ na egburu ya mgbe Iwu Anyanwụ otu Iwu Anyanwụ si wee nwụọ arụrụchie ka m ji ma na anyị agwụla federal government ndị DSS gburu Iwu Anyanwụ proof na ya Iwu Anyanwụ bụ ayọn n'ụkwụ o sustain during the war Iwu Anyanwụ would I stand here to say
the only politician can wear Igbo interest, and he died for it. Only somebody out the last thing and he died for it. Congratulations to him. Iwanyanwu buy your no kongaho, habru machine nobi. Where Garon at DSS letter nam the Kalu. Kiwono, Agwami and Dibo, so good knowing here come to him. Ebe Mission, Ebe Wanyamuno. Go and Kahaga, go my parting gift. Where on at DSS? Where on a haga? When he key share, but when he key got each 100 yards. Now, no gali from a prison yard, from a prison yard to Ebenham the Kalon over 1 kilometers. As I have put no, I have put which I has a which. And the one who a man matala na Nigeria now all frustration can so you can't frustrate him. You want where we're up. Where Gabaya with Gaho how it's age 82 years. Where Gagidia Garuzie, which I name the Carlo. Ki waya wona apota odozie han na iwaya wa ge boat nya apota de wheelchair is from nowhere apota how raise the wheelchair we lose also iwaya wo indirectly gaga pupu na moti iwaya wa gachi ja pota onu ga ho press conference or release they want to kill me I gonna ya iwaya wo here with the last word iwaya wo tuchi ya there ba ICU iwaya wo click ya nde ha ni iwaya wo kuru gi ja jasha ha gwada ya I had to personally make call to onye ga-agwa m nke na-eme eme wee ghọta na egburu iwu anyanwụ na DSS nwoke ahụ agachazizi alọta breaker down ụta ka eshigbu ochi bụ ọkadigbo ebe a na-eme campaign agbaga ihe n'ime ya nwụọ nobody talks anyị ka na ọ na-achọ ndị niile a na-awụgharị na-achọ hope ụzọ dịma na-achọ vice president na nke ha na-achọ ha che na iwu anyanwụ ka ha ka iwu anyanwụ mma onye nọ na-egbuo nwanne ya na awulie na ewepụla onye nọchiri ụzọ ọma na enwe onye nọchiri ụzọ so ihe a ihe gburu iwu anyanwụ Igbo nọ ebe niile ha nọ nwee the right information today at least that man ka ọ na-anwụ ka ọ hapụ ịhụ na dike dịka iwu anyanwụ nwụrụ ekpuche ihe gburu ya so taa ka iwu anyanwụ shiwe nwụrụ lolo shimezie ọ bụrụ na ị na-anya anyị na-anụ kepụ dịka ihe i kwuru iwu anyanwụ gbalịrị agbalị n'ụzọ nke ya o mewere ma shi ekweghị onye ụtata na ya ka iwu anyanwụ nwụpụrụ anyị na-anụzi kepụ a na-azọkwa onye ga-abụ onye isi ọha na eze ndị Igbo a na-azọkwa ọ dịghị ka ihe nke a bụ ihere nye ndị ọbụ ma ndị ọbụ mana ebubo mana ntụgharị o mana atụmatụ na ọ bụ ihere kwesịrị imegbu ndị a niile na-eme akabeghị ili ya ha na-achọ na ha na-azọ onye ga-abụ onye isi enwere m personal relationship with iwu anyanwụ ogunọta oge esiri ezo aba glass ịma ọwa na injinia aba glass ndos iwu anyanwụ even nga ahụ ọha agala Igbo niile round wee hụ ihe a ga-eri ezicha iwu anyanwụ rụọ ọnụ gị ọha na eze wute ego ịma 80% of problem wee nwere with the executive maka iwu anyanwụ bịara ichenji the face of ọha na eze ka ọ wụrụ ihe ndị Igbo mega expect ịma na ndị a naanị ihe a ha na-eme ewu ihe ha ji eri enwe ndị warehouse ha wụ ọha na eze office ndị ihe ha ji eri by betrayal enwe mgbe m chọrọ imezi ọha na eze Lagos na-aga na-ahụ ndị isi ha one by one ka anyị bịa together so enwe onye mkpọ so that ka anyị kwụcha onye ahụ ga-asa azụ mata ebumnuche ha ịma ihe m ji kwụsị that movement mkpu ikwu hey Ada Igbo ime ka atụmatụ gị nke a magbuo onwe ya m lawa aga m ite ya asị nwa ya amadị ihe ọ na-akọ nwa ya amadịta enwe ndị ọchịrị imechiwe ya ụta nwaanyị amadị na enwere ndị ihe ha na-eri aramagha na betrayal a na-enye ọha na eze na Lagos a so dị ọha na eze unu na-ekwu maka ya gịnị ka iwu anyanwụ ji chi ga hụ Nnamdị na-ediri ndị a ozi ka a gajọọ ndị ugwu ihe na-ese nke ahụ unu nke news ya sụkapụrụ ha ga-ajụwa ha ka a yọọ ha ara agba ndị Igbo wee gbucha anyị gakwa ịyọ iwu anyanwụ n'ihe bee ọkọkọrọ ọkụwa niile ha na-achọ nwa ihe ọ ga-eji pacify ya ndị Igbo ka unu nwere ụdị mmadụ ihe ọkụ ọ ga letara ha Nnamdị Kalụ ha chebu ihe ebe ahụ ma ihe ha nwere ike ime ya dị ụtọ ọnọdụ ya ya nwụọ iwu anyanwụ Abiola egbughị ya egbu Abacha egbughị ya egbu they are very smart and clever ha clean slate emechaa ya akụsasị aka so ịmanfụ ya so ọha na eze ị na-ekwu maka ya iwu anyanwụ nọchiri ha ụzọ ka ebupụrụ gị na-akọ akụkọ otherwise ha kwesịrị release this statement ha kwesịrị ilite tie otiti tie mkpu by now ha ka na-alụ ọgụ ọnwụ iwu anyanwụ that is to show you so ndị m ekwu okwu ekwuga ebe ọha na eze nọ no ndị m ekwu okwu ekwuga ebe ọha na eze nọ onye Igbo na ebe ọ nọ lite nke ị ga-emenwu mee ana m eme nke m ga-eme mama ị na-ekwu okwu ọha na eze for now
chefuo ọhaneze ha wụ nya ya wụ na a na-ekwu enwe leadership gap ọhaneze without leadership jenwere anyị porous otu anyị dị hapụga ndị gọvanọ afenifere na stand against governors of southwest kwechiri they stood against Tinubu during election fight against him na ebe ha na-achọ ọdịmma ndị Igbo kwuru na ekwusi ike ọhaneze wụ nke ndị Igbo was neither here nor there. Gịnị iwe ha ego ekwechi ibutere ha for election eme oge election ruo ha balance ya mecha budget ya ga-eme ka this guy wepụta bịa bịa ha aja na gari for what? While ndị south Edwin Clark they stood, ndị middle belt they stood afenifere on ndị Igbo ndị ọhaneze kịta na ihe na-agba mbọ ya onye a ga-eti onye otu ha so ihe gbasara ọhaneze for now ọnọ ihe na-ekwudo okwu riot ọha maka ndị Igbo ga-elite mere riot against ahazie ya enwedo onye governors ndị Britain ile anya government of Nigeria u Britain leadership natural leadership ndị ọzọ ọsọsọ nke ndị Igbo dị porous ndị na-achị obodo ndị ọzọ southwest wụ leaders and not because politicians were a creation of Britain and I control Nigeria from center. Now from that center agbasa ya to state. This is how Britain rules us. Ndị shiri ike ewu ndị denwe their local leadership kwechiri na fight against the governors ha meghe ha asa ha mba imeted ya dịka Tinubu mgbe a na-agwa Tinubu n'ihe a ka anyị na ndị Igbo jeshi ụmụnne anyị achụla ka ndị aga and they stood and fought. Mwa sponsor Peter Obi's book launch onye wo father of the day wo Papa Ayo Adebanjo most of ndị niile anyị kpọrọ ndị Yoruba ndị nọ n'ikem ndị Igbo kpara abịa doka ha ajasha ya bụ na elolo ne kachimezie ị na-ekwu na ya bụ ụzọ ka dị anya ọkachasị ka o siri metụta ọhaneze ndị Igbo nakwa ndị Igbo ha na-achịkọba ndị Igbo nochi mere riot lite na against ọhaneze demand for a change of leadership ndị Igbo ọwụdụ governors gọvanọ mba na-agbalị Abia steeti na-agbalị ole ha nwere ike ọsọ chụwa ha they might compromise mana ọhaneze onye chụka ha anyị tinyere ha there to protect our interests so ndị Igbo rise against them lehe na Lagos le Solomon ofu onye ghara ike na anwụ ọkwa na Lagos a na-akpụ iche were ka iwugoro ha lead protest ọhaneze mgbe ọbụla ha pụtara ebe a ịjụọ ha sị na ha na-alụ agha uche n'ọba egwu uche ka a na-agba ha lotuo enwe ihe m gwara youth leader ndị mba nọ because we actually want to go and do press conference n'Owerri on the TV ka anyị jụọ ha ele ihe ga-emedu mgbe ha crime na-eme njacha after crime na aga na-eme ndị man arrest onye ma arrest na awụhụ on the scene of the crime na dị stop ndị mmadụ ya na-atakwara ọnụ m si ya wụ the problem emewe unu mapụtasha ichefu na ọngụnwa wụ the chief security officer leader of the youth nke ga-ebu ụzọ anwụ mgbe na-ana ọchịchị ahụ mmadụ ihe ọwụ na ọta nsogbu daa n'obodo ngị ga-elid ha gị na-ajagharị nkwenye na-akpọ PG onye wụ PG mmadụ ihe wụ youth leader ọkwa youth ka na-eme arrest ọnwụ ndị ka na-eme arrest so most of these positions maka na politicize go all the leadership n'ala Igbo but PG so everywhere so a na-adọsi ya ụdọ na-azọ ya azọ maka ihe a ga-erite from government so the interests of the people are gone so ndị Igbo should rise against their leaders not political leaders but against their leaders that should now stand and challenge most of the things ndị political leaders na-eme na-adịghị mma. Aka bụ n'oge ndị Igbo na Voice of the People 90.3 FM nwere ike kpọtụrụ anyị na 0700903 maọbụ gagata n'akara WhatsApp anyị na 08171756338. ụtụtụ ọma gaa n'ala Igbo niile gaa n'ahịa niile nọ na Lagos a ọnna anyị nwere ahịa ị nọ na nga akpa ndị Hausa aka ọ ndị isi ndị ahịa na-ebi nwere nke a na-eme na Asụani na kwa ha bịa nga na-atakwari ọnụ ka mere onye na-akpa anyị ụtụtụ ọma dị Igbo ụtụtụ ọma obi ka Chineke walụ ụmụ Igbo ọjọọ ma na otu a Adigbo onye na-ekwu na Great Edo si n'Ijegu akpọ ada nọ ya adịrịghị na mma epụtagogbalụ ife dịka mma dịka nwanne iwu anyanwụ aka ebe bikọs ụfọdụ na-akpọsi na onwero ndị ife ndị Igbo na-eme maka ịkpọpụta Maazị Nnamdi Kanu na today ụta anụ nwere ego onye aka ebe Chineke ebe ka o wee zọpụta ọtụtụ ndị na ndị akabada ọcha n'isi ndị na-achị Igbo ebe nchọrọ egwu ụmụ Igbo abịa m ọ na-amarọ na o nwere na ebe nchọrọ ka m jụ ụmụ Igbo o nwere mgbe onye Arab ya afụ onye Israel n'anya o nwere mgbe ndị Arab ya afụ onye Israel n'anya lụ mmadụ etu ọsụkwa fadị unu n'anya n'obodo nwere mgbe anyị afụ ndị Igbo n'anya nwere mgbe afụ ndị agbarakwa ndị n'ọgụ ebidokwa na ụnabọ n'ọgụ ebidogo nụrụ mbife onye isi nchekwa kwuru onye isi nchekwa kwuru n'ọnụ egbe niile ndị ogbu mmadụ ndị lara bugasị nọ from ndị nchekwa ka esi binye chefe ya
na mmadụ agha ebidokwa na egbe abacha na n'aka n'aka ndị fa nọcha n'ebe niile o nwere mgbe ofu onye adịghị ekwe n'ife ọ na-gbasara ndị Igbo ọ nọ n'ofu redio steshọn a na-akpazi osimiri o kwuru na befa na Delta steeti na ofe agaghị aga ọlụ fadazi nwe fa na-eme na emegidere eze je bupụta ofu alụsị fa nwelu bụ welie wee kpụọ alụ n'obodo fa maka ndị Fulani na-egbusi ndị befa so ndị Igbo ụmụaka Igbo onye ọbụla kulite agbara m mgbe pụta ozi na Maazị ndewo maka isonyere anyị lọlọ Nneka Chimezie ozi anyị nwetara na-ekwu na ndị otu Igbo Women Assembly na unu ga-enwe ọgbakọ pụrụ iche n'abalị 30 nakwa abalị 31 nke ọnwa a n'Enugu kọwara anyị na nkem ihe anyị na-eme wụ Agro Export Summit ọ ya wụ ofu okwu ahụ anyị na-ekwu ka anyị ga-esi develop ala Igbo ka anyị ga-esi mepe ala Igbo unu pụọ na Asụwani ụmụnne anyị ebe ha na-ere ọkịrịka onye ọbụla wụ onye Igbo iwe onye ukwu iwe onye nta drive otu Asụwani on Monday ka ihe ụmụ nwaanyị anyị ghasa ndị na-ere akpụ ọkịrịka ndị na-ere some of them are graduates anyị chọrọ ịtransfọm ha kpọbata ha na biznes dị iche iche site na our cooperative sọsọ ihe anyị chọrọ enyemaka dị iche iche ka anyị were na-epushi ihe it will work, it's working already maka ka ọ bụla anyị na-eme anyị na-enyetụ loan ha jigodo na-azụ ahịa ya ka anyị ga-register the cooperative ụmụ nwaanyị na-abatachi na the cooperative na-ayọkwa ụmụ nwaanyị ọbụla onye ọbụla nwere interest ịgbanwe ndụ ya ka Igbo dị mma ọ ga-awa ọ ga-anyị ncha ka anyị chịkọ uche ọnụ maka na ihe anyị ga-eme ewu the export onye ọbụla a ga-enye aka ị ga-eburu biznes nlawa n'ụlọ anyị chọkwa ụmụ nwaanyị anyị gaa into exportation, into food processing and into agriculture ịghọtago so ya ka anyị ji wee kpọkọọ oku anyị akpọla ma ndị Bank of Industry ha ga-abịacha ndị guest dị iche iche ndị na ma ndị Export Commission ha ga-abịacha so ihe anyị ji chi ime this Agro Export Summit wo ka anyị ụmụ nwaanyị anyị expose ka ha bata into a corporate world somehow were ka anyị mara ka anyị ga-eji wee develop wee ala anyị bụ ala Igbo sọsọ ihe mmekpa ahụ anyị na-enwe ọtụtụ ụmụ nwaanyị anyị ga-akpa aga anyị chọrọ ịchata moto ụnụ ma ihe moto na-ada biko onye Igbo ọbụla na-akwado ihe anyị na-eme ihe anyị na-eme dị mma onye nwere ike ịkwụrụ anyị ụgwọ luxury half luxury ka anyị were buru ụmụ nwaanyị anyị na Lagos a gaa ala Igbo maka that summit na ndị ọzọ iwuru onye Imo kọntaktị anyị chọrọ ichuse 50-50 women from East State ka e were nye aka iji wee transport ọha maka ụmụ nwaanyị ịsa ha tụọ ego due to palliative na politics aghasala ụmụ nwaanyị anyị jizi nwayọọ na-adọkpụta ha anyị achọghị ịtax ha mana ọ bụrụ na iji si ike fọndụ ụmụ nwaanyị anyị nwere coordinator n'Imo anyị nwere n'Abịa anyị nwere n'ebe niile fọndụ transport na accommodation hapụzire na anyị nni anyị ga-eji wee ka ha wee bịa this summit coordinator South East Region Export Commission is coming hard ready to work with us ma ndị Bank of Industry eruzie ebe ahụ afụzighị ndị a na-enyere aka a ga-eme ya nha so anyị ji ohere a na-ayọ ụmụ Igbo anụ m na Don Jazzy donetụrụ 100 million mana anyị na-ekwu okwu na ihe anyị ga-eji nyere ụmụ nwaanyị anyị aka ma youth anyị ndị na-akpali ma security ochichi wenu Don Jazzy na ụlọ aja ụla n'ama na-eme ka anyị dozie n'ụlọ ochichi wenu Don Jazzy onye ọbụla ama ha jiwenu Obi Kubana jiwenu e-money ụlọ agbagharị ụlọ outside jiwenu na-eke chief priest nke ya biko chọta na ụmụ nwaanyị Igbo anyị dechara ha niile leta ha asabeghị anyị chọta na ụmụ nwaanyị Igbo Women Assembly emeriela ụnụ n'agha ike agwụla ụnụ anyị elitekọta anyị ga-alụ anyị a ga-agba n'aka alụ anyị chọrọ inyere ụmụ nwaanyị anyị aka ihe gbasara ime ha expose to production to exportation anyị dị enyemaka ụnụ abụkwana ga-ama na ụmụafọ Igbo nọ n'ụlọ n'ọnọdụ iziche na n'olugo ugbu a ọ bụrụ na ha chọrọ inyere unu aka kedu ka ha ga-esi nyere unu aka ọkachasị iji were kwado ụmụ nwaanyị ndị a ga ya bụ summit ga-adị n'abalị 30 30th and 31st of this month n'Enugu enwere m ike idewe account nọmba ndị wa nye gị ya ma ọ bụ ha jide akara ekwentị m 070-344-86824 ọzọkwa 070-344-86824 wee na-ayọ onye ọbụla bụ nwaanyị Igbo nọ na Lagos a ịbatabeghị ịwa ọ bụghị ịnọ n'ame akpọ m na fon ahụ m n'ụzọ a na-ehele m onye ekelewele m onye ọbụla bata ka alụbụ ọgụ a anyị anaghị agba egbe anyị anaghị atụ ube mana anyị chọrọ ime ihe anyị ga-eme ime ka anyị chịkọọ onwe anyị were ofu obi site n'inyere onwe anyị aka na ịchịkwa ọnụ n'ihe na-eme ịchọ ịga the summit contact me mana before ị na-eso anyị aga ị ga-join godo ịwa join ịwa cooperative 070-344-86824 isi na ndị Iwa nwere akaụntụ anyị nwere akaụntụ ebughị m ya n'isi m ga-edezi ede ịkpọọ ya nna m agwa biko ụmụ nwoke ndị Igbo na ụmụ nwaanyị unu ehelụtina m onye ọbụla pụta anyị chọrọ ire etu Kolikwim in honor of Nnamdi Kalu onye nwere interest na nke a
biko kpọtụrụ m anyị kacha lọta anyị ga-abịakwa ebe akwuo maka dị kolikum ka anyị tinye aka bido ọgụ a ebe nwanne anyị kwụsị ada amakwa ihe ama anyị ada agba egbe anyị ada agba bọmbụ onye ọbụla chọrọ igba egbechi ịgba bọmbụ biko akpọkwana m dewo ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ya bụ nwanne anyị nwaanyị ana m asị gị daalụ ọrụ lọlọ Nneka Chimezie ka Chineke nna gọzie gị ebe ọ pụrụ iche n'ihi mbọ niile nke ị gbarala dịka isi wee kọwara anyị ya na ikwupụtakwanụ okwu a imepe anya ọtụtụ ndị be anyị bụ ndị na-amaghị ihe na-eme. Ana m asịkwanụ na ile anya na ya bụ okwu nwaanyị a kwuru eziokwu juru eju n'ime ya n'ihe gbasara ndị bu ala dị mma anyị na-arịa na be anyị. Maka ana m echeta mgbe ihe a niile bidoro ọhụrụ, o nwere otu ihe onyonyo pụtara onye ọbụla hụkwara ebe aka na-achị steeti Imo bụ gọvanọ Hope Uzodimma kwuru okwu sị na ọ bụghị ndị IPOB na ọ bụghịkwanụ ihe gbasara Biafra bụ ihe bụ ihe ahụ niile na-eme na steeti Imo. Mgbe ahụ na steeti Imo ka ọ ka njọ, o wee sị na ọ bụ political issue bụ ihe a, na ọ bụ ndị politicians ibe ya iwe na-ewe ka ya si wee were ọchịchị, na ọ bụ ha bụ ihe na-emebi ihe n'obodo mana emewekwa mewe. Otu ndị ahụ kwuru okwu ahụ emechakwa tụgharịa ya si na ọ bụzi ndị na-achọ nnwere onwe Biafra. Ọ dị mma, ana m ekele gị ịbụ nwanne anyị nwaanyị ka isi wee wepụta ya bụ okwu ma kwuo ya hooha owe anya. Gị onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu anyị si eme ya, ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edere ebumnuche gị etu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị nyi n'uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebụrụ anyị sonye, ekelekwa m gị wee na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị, asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.